mma Igbo nnọọ n'oge ọkwa nka nke ụbọchị tata ịmara na mmemme a bụ mmemme anyị ji na-enwetara unu ebe ahụ anyị na-emeta ihe eji arachapịọm mata na Igbo kwuru okwu si na arụ na anwụ erie na ndo ọ bụrụ na o rukwana mgbe anyị ji enwetara unu ọkwa nka bụ mmemme ahụ anyị mara na anyị na-esi na-amụta ihe etu esi eme ya na mgbe ochie rukwe na agba ọhụụ anyị nọ n'ime daalụnụ. Nnu Igbo na-atụ ilu si na ọ naghị adị mma ebunye nwata nnu ka aghara mmiri so ya n'azụ. A na-ekwukwazi na ọ bụrụ na nnu tụfuo ụtọ ya na ọ dịghị ihe ọzọ a ga-eji ya mee na-abụghị ịtụ ya n'ala zọọ ya ụkwụ. A na-ekwukwazi nwata chi ya kpụnyere nnu n'ọnụ anaghị ama na ihe na-ahịa ahụ. Ọ bụrụ na ị na-anya aha otutu steeti dị iche iche na-aza, ị ga-ama na ihe Ebonyi steeti na-aza bụ the salt of the nation, ya bụ nnu nke obodo anyị bụ Nigeria. Ụfọdụ n'ime anyị amaghị ihe kpatara eji na-aza ya, mana ọ bụrụ na ị bụ nwa afọ Igbo ṅụjuru ara nne ya afọ, ị ga-ama na ọbụna mgbe a na-anụ ọgụ na ọ bụ na Ebonyi steeti ka a na-esi eweta nnu ndị mmadụ ji na-esi nri mgbe ahụ. Ọ dị ọtụtụ mmiri, mana nke anyị gara bụ na nke dị na OKPOSI dị na Ọhazọra lokal gọọmenti na Ebonyi steeti. Mmiri ahụ ọ bụrụ na ikuri etu a tinye ya n'ite sie ya, mmiri ahụ takọ, ihe ị ga na-afụ bụ nnu ka ọ dị n'ime ite. Anwezi ya bụ ihe dịkwa ka akụkọ ifo a na-akọ ka ọ ghara ịdị ka akụkọ a na-akọrọ anyị etu Okeke siri gaa agha wee chefuo buutu ya. Ya mere o ji njem anyị tata ji kpọrọ anyị gaa na Ebonyi steeti Ọhazọra kpọmkwem, ebe anyị na-ekwu okwu bụ OKPOSI Ọhazọra, ka anyị wetara unu etu esi ekuru mmiri atinye n'ite sie ya ọ ghọrọ nnu. Ọ bụghị mmiri nkịtị, ihe a na-akpụ ya bụ mmahezi na OKPOSI dị na Ọhazọra lokal gọọmenti na Ebonyi steeti. Anyị agbapụ ya ọsọ. Njem anyị na nke tata buru anyị gaa Ebonyi steeti n'obodo OKPOSI kpọmkwem, ebe anyị nọrọ n'akụkọ maka ya bụ mmiri nnu bụ nke anyị nọrọ na o so n'ihe zọrọ ndị mmadụ mgbe gara aga mgbe a na-anụ ọgụ bụ mgbe nnu kọrọ ma kọte aka. Anweruta na obodo OKPOSI gaa na mmiri ahụ akpọrọ mmahezi. Mmahezi bụ mmiri anyị nụrụ na ọ bụrụ na ikuru ya sinye ya n'ọkụ obere oge, mmiri ahụ tachaghana, ihe ị ga-enweta n'ime ya bụ nnu. Ọ dị ka akụkọ ifo asị ka aga wee hụrụ n'anya, mana dịka ị na-ene mmiri ya ugbu a, ị ga-eche na mmiri dọrọ onwe ya nke a na-akpọ leki, mana mmiri a abụghị mmiri nkịtị, maka na mmiri a dịka anyị hụrụ, dịka ị ga-ahụkwa na ihe nchọpụta anya na ọ bụrụ na ikuri etu ọ dị sie ya n'ọkụ, ihe ị na-esi bụ nnu. Otu ihe anyị hụgodoro gbara anyị gharị bụ na ebe anyị hụrụ ebe a kwafuru mmiri a na ihe dịka otu ọnwa gara aga, ozugbo ọ na-akọ, ihe anyị na-ahụzi bụ ihe dịka nnu. Anwesi mba, agwa otu onye hụrụ na aghọ eke, ka anyị gakwuru eze obodo, eze na-achị obodo a, jụọ ya ajụjụ ma jụkwa ọtụtụ ndị mmadụ.
Yedenigbo nke mbụ Okposi Ukwu Autonomous Community na Ozara Local Government. Ọ bụ eziokwu mmiri nnu a dịrị bifo amụọ onye dịka mụ ya ka ụmụ nwaanyị obodo anyị ji na-enweta ihe ha ji na-eri. So mgbe ọgụ dara ọ ihe zọrọ ndị ụlọ anyị n'ihi na ya gbaa ọsọ ọgụ na-esipụta nnu a ka ebe niile nọ na ala Biafra oge ahụ ọ ebe a ka esi enweta nnu eji esi nri. And Biafran gọọmenti kwa edowe ebe na-asịpụta nnu ahụ so that ya dị in large quantity. Maka ndị na-ama ụmụakwụkwọ dị aga etu esi chọpụta ya bụ mmiri na etu o si maka ama m ụdị mmiri ahụ ọ ga-adị ebe ọbụla. O nwere akụkọ akọrọ anyị ndị ichie na ọ bụ onye dinta na-achụ nta ebe a niile kwụcha ọhịa oge ahụ nwa dinta garuo agụ mmiri ego ya ahụ ya dịka pond gakutu ya ṅụọ then the thing atọ nnu ọ wụzikwa mmiri so abịa kuru mmiri ahụ laa n'ụlọ then sikwa were ya sie ihe then ya eji ya sie na-atọ nru nke na okwe ka ya eria ya. So achọpụta n'ihe ahụ mmiri sọsọ na ọwụ nnu. And mgbe a chọpụtara na nnu a sị na a gara na Arochukwu Ilonjuju ndị ichie ga jụọ then na ndị ichie gwara ndị Okposi oge ahụ na mmiri a bụ mmiri Chineke dowere ha a ga-eji na-achọpụta ihe a na-eri na o nwere sacrifice a ga-eme na mmiri ahụ. And dịka oge ahụ jide anọ m na-eji human being mee sacrifice before ebido chụwa ya ọmụ na mmiri a no dịka nna m ochie ha njikọrọ anyị nọ nwoke na-eje nta a na-akpa ekomatita so n'ọba na-ejegharị n'aka niile oke ọhịa ime mgbe o ji na-ejegharị ya bịabe agụ mmiri na-agụwe ya mma ya so Chineke eme ya mma mmiri ya ga-ekwọta nwa ya rugo ọsọrọ ya kwọta na ga nwa ya rugo ọsọrọ ya na gbahi na ga-ekọrọ ndị okenye ha sị ma ụdị ife ya mma anaghị aga ime ma ọgwụkwọ agụ na obodo a mụrụ ya so ya dute ọkpara nwa na onwe onye nwaanyị adịkwa na ọkwa nwa nwoke ọ bụ na anụwe ife o ji bịa chụara ya aja ọkụ bịa gwa mma ọ ya mere ndị nwoke na-ekute na nwoke ka eji chụọ aja. Yes, a na-akpọ ya mmahi ezi. Mmahi means salt water. So anyị nwere n'Okposi enwekwa n'Uburu enwe ebe ọzọ dịgasị iche iche na Ebonyi steeti. Ọ ya mere eji sị na Ebonyi bụ salt of the nation. Ọ dị ka iyi, just like a stream. Ọ dị ka iyi ma ị gaa ma na ọwụ mmiri ọntị ikuru ya metụ ya na ọ bụrụ sọ nnu. Ọ ya ka a na-akpọ mmahi ezi. Ọ dị n'Okposi ya. Ọ na-ata imini ya ifo na n'Okposi ọ dị nnọọ iche karịa ndị niile dị n'Ebonyi steeti because iruo nke Uburu n'oke mmiri bịa n'oge udu mmiri ọ na-emixcha with mmiri si na river then abịa n'ọkọchị mmiri tazie dị na ọpụtakwa again but nke a dị ata ịnenu ya anya fụ na ọ dị obere stream sikwa n'akụkụ ya gafee onweghị ka mmiri ga-esi zoo ka ọ karịa saiz ahụ nọ na onwekwanụ ka ọkọchị ga-esi dị ka ọ daa ma ọ taa ọ naghị ata ọ naghị ezokwanụ mmiri ọzọ mmiri na-ezo na ọ na-asọpụ abanye na stream do nearby ọ ihe tụrụ mmadụ n'anya biko ọ nwebeghị otu ọkọchị si mee ka mmahi anyị taa mmiri aga ọ naghị abịaga n'uche mmiri like mmiri zosie iko ka ọ bịa too banyezie n'ụzọ mba otu ọra ka ọ na-ara onweghị ka ọ tinye ihe onweghị ka o wepụ ihe. Otu ihe pụrụ iche na mmiri a bụ na
n'agbanyeghị etu mmiri si zoo ọ dịghị etofe etu ahụ ha maka na ọ nwere ebe o si nwee ike ịsọpụ asọpụ sonye na mmiri ọzọ dị ya n'akụkụ mana mmiri ọzọ ada abata n'ime ya. Kwa ụbọchị ka ụmụ nwanyị ndị obodo a na-aga ịchụrụ ya bụ mmiri sie ya ma jiri emere nnu ha na-ere ma ọ bụ nke ha ji na-esi nri n'ụlọ. O wee bụrụ dịka ha kpọrọ ya ọ dịghị atụ ime mana ọ na-ene ọmụgwọ. Ọ bụrụ na echitesie mmiri a onye ọbụla eburu nawazie ịga bido nke bụ ọrụ isi ya. Onye ga-edu anyị gosi anyị etu esi esinye bụ mmiri ọghọrọ nnu bụ Oriakụ Florence David, onye eji Madam Ebirite wee mara. Ka ụfọdụ na-ana ka ndị ọzọ narị abịakwa abịa. O wee bụrụ na ihe dị na mmiri a mmahie ezi bụ nke dị na OKPOSI ukwu ọha ọzara lokal gọọmenti dị na Ebonyi steeti. Anyị abazie nke bụ ọrụ ka anyị aga hụ etu esi esi ya bụ mmiri ka ọ ghọrọ nnu. Ọ dị mma nne kọrọ anyị etu esi eme ya. Akwa isibe mmiri n'ọkụ ife ga-eme itere n'ime dịka ọba na ife na-ewefu dọtị maka na dọtị niile afta na-abanye n'ime ọba ndụ na ime aka eshibere ọdụ n'ife na-eti ya eshire otu atụ ọya ọnụ. So ụmụ nwaanyị jee kuru ya edewe na basin esiwe n'ọkụ esigide n'ọkụ ti mmiri ahụ ata ya ata ihe ga-adị na the basin na ihe ga-afọsi bụ nnu. Ụmụ nwoke adịghị ego ya ịchọ iku ya na nwaanyị ka ị ga-edunye ya ga-ekuo ya kwụnyechaa ya pụta iburu nawazie kwadịga agbada ebe a kuru mmiri ahụ ọsọ nwaanyị. Mgbe anyị bịara ejiri nnukwute basin wee sinye mmiri ahụ anyị anọ n'otu awa ezi agaghị aga onwesi biko ka ejiri obere ite sinye maka na anyị chọnatara ifu isi ya. Obere ọba dị n'ime basin a bụ maka iwepụ unyi niile dịka a gwara anyị. Mmiri a na ha agbada anyị afụ na ihe yiri nnu enwe nwunyekwuo mmiri ọzọ. Iwepụsị unyi dị na enu mmiri ahụ na-eme ka nnu ọbụla a ga-esipụta n'ime ya chawapụ na-enweghị unyi. Dịka ọ dịkwa na nke mbụ, ọ bụrụ na mmiri a na-atada anya na-afụ ihe yiri nnu ka ọ na ha agbanite n'ala. Ị na ha afụ ihe dị iche. Etu ọbụla o si dị mmiri niile dị n'ime ya ga-atanata kpọọ nkụ ọfụma
mana ọ gaghị ere ọkụ maka ọ bụrụ na o ree ọkụ unyi ga-adị n'ike nnu ahụ. Nke a bụ nnu. Amanano, isibano ama 500. Ama 700. Nke 500. Nke 700. Ya undi nnukwu. Amanano 500. Dia ma 200. Ọ dị mma, anyị nọ na-akụ ihe karịa nnu ndị nke ọzọ. Ọtụtụ anyị maka ya bụ na nke unu ọchọ unu bekee anyị. Gụna emete ngaji na eshindi no mana ni gi gote ngaji lo beze dịka ngaji eji enye ụmụaka nri iji ime iweta ro shie nri unu esikwa ni test yo ọ ghara ya gafe maka na lo shiri kenyi. Ọ dị mma ihe dịka nnukwu bezi na iji sie ihe akịta ọ ga-esitenwu ihe a niile ka ọ ga-esitenwu ofu ma ịbụ Igo gista otu ama. Ogista na 500. Ya uni hani ne shikita 500 anyị. Arụsịana n'ọrụ isi nnu. Ihe fọdụziri bụ ịzụ ahịa. Ma ọ bụrụ na m ga-azụrụ nnu, ka ọ ga-abụ nna ruo nnu ekwu ebe nnu si pụta. Mana otu ihe nchọpụtara bụ na nnu esighịzi ike dịka nke m maara mgbe anyị mere mpe. Na-esi ike na-adị ka okwute. Njọ ha gịnị kpatara nke a? Ka anyị na-agakwanụ n'ihu. Then imetụkwa ya ka ị ga-afụ that na nnu ahụ na ọ dịcha ha solid ka dịkwara ya. So ihe a ga-emezi ha were ihe dị ka ite aja nke a na-enweta n'ishago. Ewere ite ahụ otu ite aja ọbụla ị chọrọ size ọbụla ị chọrọ igoro ya isikwasị ya n'ekwu kụziere mmiri ahụ isigoro na unu ahụ fọrọ na basin mee ya banyezie ya n'ite ahụ bidokwa siwekwa ya ọzọ. Nke a wụzi isi ya nke ikpeazụ ya isigidekwa ya ọtakpọcha mmiri ahụ fọrọ na ya takpọcha then ekurisi ite ahụ. Ikurisicha ite ahụ ihe ga-afọsị bụ nnu condensed ị ga-ebusi jee ebe ọbụla chọrọ ibujere ya. Ịchọgoro ite aja ha ka kama ijọs tinye obere na ya sie ya ekurisie ite ahụ ọgọzie okwute. Ịchọkwa nke buru ibu ite aja otu size ọbụla chọọ ya mara na dị na different sizes isicha ya otu ahụ ọ ga-aghọ ezigbote okwute. Ịchọrọ iwere ya ị ga-ejiri ngaji bifo okwe ka ịgbapete ya. Nnu a na-ede emebe mgbe oge gboo bifo nke ndị obodo ndị oyibo bido mewe nke ha na-eti na leda na mmiri ahụ ihe onye ọbụla na-ekwuru mgbe ị chọrọ isi nri ihe ọbụla ị chọrọ iji wee mee na mmiri a ka na-adị ekute shie ya ọghọ nnu eburu ejewe ebe ọbụla ma Abia steeti ebe ọbụla ebi eje onye ma ka ọ esi wee mee ya ka ụwa niile wee na-erite elele ya bịa ma ọ bụ ndị kwuru onwe ha ọ bụ gọọmenti unu mara ka unu esi wee mee ka ọ gbagote bikọs na aha ihe ọ bụzi na aha ebefu otu a dị na onwe ka ihe ekwukete ihe ha asị na onwe ebe Salt Lake dị ejegodo ofu ebe ọ bụchi onwe ụmụaka amụcha na Lagos na-alọta dị si ka ha bịa were anya lele fugode ihe ama a na-akpọ nnu na mmiri bikọs ụfọdụ amaghị ka o si wee bịa. Ihe a ihe Chineke wetara dowere ndị ọkpọchi okwu donye mba niile ịzọ ndị mmadụ ndụ na mgbe a na-alụ ọgụ because of ego a na-esipụta ego a na-enweta n'isi nnu a lot of poor people mere redeem their land the rich people ji ụmụ nwa mgbenye because both the old, the young, the rich, the poor na-echu mma ya ndị ụmụ nwaanyị. So a lot of poor people got enough money jiri ego ahụ gaa mee redeem ala ha ndị ọgaranya ụfọdụ ji.
ha adụkwa ma ọ dụke ihe na ife anyị ji na-eme bụ ma mmadụ anọkwa izighi ohi ya mere ha fere before 3 iji esi na omuvu bete ọ na omuvu before 3 na-enye ya mba ijekwa iji stovu esi ka iji gas esi ọkwa nkụ mejekwa ma ndị ochie anyị ma ndị nne nna anyị ochie na anyị atara ibekọ isie na stovu ka anyị atara isie na gas ọkwa nkụ ife anyị ji esi mgbe a nụchara ọgụ n'ihi na ọtụtụ ndị mmadụ agawala township ụmụaka ha nwetacha ego ya mee ụmụ nwaanyị iwu ndị na-esi mma ya onye ọbụla nwa ya nwetara ego rinne ị ga na-esikwa mma n'ihi na ọ dị laborious so ya mee ka ụmụewọdara ndị mmadụ mba isiwa ya nnu and n'ime ka ọtụtụ ndị mmadụ laghachi n'isikwu ya aya afọmụla a cooperative of women processor of salt otu onye isi ha so and ọtụtụ ndị mmadụ ndị chọrọ ka isiwa nnu ya na-aga n'ihu na-eme donation like firewood inyere ụmụ nwaanyị aka nọ na-esipụta nnu a na-esipụtazi ya nke na the quality dịzi iche na ụdị eji na-esipụta ya mgbe gboo ọ na-asọ ndị nwoke onye nwoke nwere ike ikute ka nwaanyị nọ omenala nwaanyị ka oge ibe ifo ụmụ nwoke anaghị abanyekwa ya ebidobe ka ụmụ nwoke banyewa ọ na-asọ ọtụtụ ihe nwaanyị nọ na nsọ anaghị ekute mma o nwere ebe ọ ga-anọ ụmụ nwaanyị ọzọ ekupụtara ya nke kacha mkpa ma ugbu a na anya gasị na Ebonyi steeti ọkpọsi ọha ọzara wee bata dịka unu mara na ya bụ akụkọ a na-akụ etu a ịma ndị banyị sịrị na ọ bụrụ na a na-egosi nwata awọ n'ikpe okwute si na-arụ ya aka ya mere anyị ji garuo na Ebonyi steeti si ka anyị ga wetara ka anyị matara ịmanụ na-amatara tata ihe ji na-akpọ Ebonyi steeti nnu nke obodo anyị matakwa na anya bụ akụkọ a na-akọ ihe gbasara nnu ahụ ọ bụ eziokwu anyị hụrụ n'anya etu esi sigidie ya bụ nkata wee ghọrọ ngịga mana ihe anyị ji na-ekwu ihe anyị ji na-atinye ọnụ n'ụdị pụrụ iche bụ biko ọ bụrụ na ị bụ onye kwuru onwe gị ma ọ bụ na ị nọ na mpaghara gọọmenti ndị nwere ike n'ụdị ọbụla iji wee mee ka ya bụ ọnatarachi dị na Ebonyi steeti dị na ọkpọsi ọha ọzara ka emee ya ka ọ bawagara ndị mmadụ uru na-abụghị ụmụ agadi nwaanyị dị na-aga ekuru mmiri na-ewere ite na-ekuru mmiri na-esi nta na-esi imo biko ọ bụrụ na enwe onye maara etu a ga-esi tinye aka ndị obodo ekwukwana na onye ọbụla bịara inye aka na ha ga-agba mbọ mee nke ọbụla dị ha n'aka iji wee mee ka ya bụ ihe bụrụ ihe gara nke ọma oge anyị emewena kwarapụ oge anyị agwụna ọ na-abụghị ya okwu ka juru anyị ọnụ ọtụtụ ihe dị iche iche ọtụtụ ajụjụ dị iche iche anyị jụrụ bụ anyị na-enweghị ka iwetara ụnụ n'ụbọchị tata mana mata na nke a bụ ọkwa nka ọ dị nke ọbụla a na-eme ịchọrọ ka anyị tinye ọnụ kpọọ anyị ma ọ bụ zitere anyị ozi dịka ị na-ahụ na-emecha mmemme aha m bụ Mike Onogo ka emesịa